asụsụ nyere anyị na nkọwa gị atụrụ a eji emebi ọgwụ ọsọ ọgwụ ka eji emebi onwe ife ọzọ iji atụrụ eme ụzọ pụrụ iche omenala Igbo atụla na-ejere na ngere ma nke jere ja na anarakwa na ụmụnna m arụ adịna go n'oche kalịcha atọ wala nye oko ji gbata ahụhụ ọ dị mma ibe anyị ji atụrụ eme bara ụba ọ wụ ụbọ n'ọrụ ọ ga-agbachi elu n'usoro omenala atụrụ ka anyị ga-eji gaa alụ ya o sokwa n'ozi igwe atụrụ ji ka ewu ogologo dịka ka omenala Igbo si go o nwere ọgwụ ndị anyị ga-eji atụrụ ụgwọ achọzi imebi ya bụ ọgwụ emebi ọ kweziela atụrụ mebie ya ọlụ anyị ga-eji atụrụ ụrụ maọbụ ọlụ anyị ji atụrụ n'omenala Igbo bara ụba daalụ anyị ekene unu Igbo bụ Igbo ndị ọma na-ege anyị ntị ụnụ afụ ka ọ si ara na anyị ji n'olu agachụrụ n'azụ gee ntị ka unu nụrụ ya danda ọ ga-adị etu a n'oge izuụka ọzọ na-abịanụ ya na anyị ntị n'ọnụ ọ ga-adị unu mma